ndị Okochi village na Okpuno dị n'okpuru ọchịchị obodo Awka South abagidego nnamụma ịgbata ọsọ enyemaka nye ebe ahụ Mbuze na-akpa ike na mpaghara okporo ụzọ ahụ dị n'azụ ụlọ oriri na ọṅụṅụ St. John's Hotel n'Odu Okpuno wee gafee na ama ezumezu nke ndị Okochi bụkwazi nke agbapere amụma ọrụ ya site n'aka kọmishọna okwu gbasara gburugburu dị n'aka na steeti a bụ enjinia Felix Odimegwu, onye nke toro nnọọ ndị ogbe a maka ikwekọrịta wee banye n'ọkpụrụkpụ ọrụ a iji wee zọpụta obodo a wee too ha maka ezi nkwekọrịta ha nakwa ezi atụmatụ ha. Ka Paul Ezeoke kọtapụrụ gị akụkọ a. Odimegwu sị na amụma a sonyesiri ọfụma na amụma gọvanọ Chukwuma Soludo ji iji wee na-akwado ijikọ aka gọọmenti ndị nọrọ onwe ha na ndị obodo iji wee na-alụ ọrụ imepe obodo na ịkwalite ọdịmma ndị mmadụ. O kwere ndị mmadụ nkwa na gọọmenti steeti a agaghị ete anya gbata ọsọ fụ na amalitere ọrụ n'ebe a Mbuze na-enye nsogbu, ebe o kwukwere na nhazi na-aga n'ihu maka ịrụgharị ụzọ a ebe mbido a kpọdoro isi. Ọ sị na ịrụ ụzọ a ga-enye aka fụ na etinyere ụwa mmiri bụ ịgba nke ga-enye aka fụ na ọchịkọtara mmiri niile na-emebi ihe na okirikiri ebe a ma doye ihu na mmiri ọbịbịa iji wee fụ na iro na ndị mmadụ bi ebe ahụ nọrọ onwe ha na-enweghị ihe aka mgba ọbụla. Kọmishọna kwararịrị na Mbuze bụ nke na-akpa ike dị egwu n'akụkụ Anambra steeti, nke bụ na ọnụọgụgụ Mbuze nwere karịrị 1 nde, tinyekwara Mbuze nke ndị na-emebi ihe nke dị na obodo karịrị 160 ebe ọ na-akpa mkpamkpa dị iche iche. Ọ sị na nke a bụ maka ihi ụdị ana anyị nwere na Anambra steeti na otu oke ide si akpa ike. Ọ kọwara na steeti a na-agba ndị mmadụ ume ka ha fụ na ha na-etinye amụma dị iche iche iji wee fụ na na-egbochi ihe gbasara Mbuze nke ga-adị ọkpụtọrọkpụ, wee kwa ndị na-arụ ụlọ ka ha fụ na ha na-ahazipụta ebe a ga na-akụ mkpụrụ osisi na afịfịa, tinyekwara na ha ga na-egwu omi ga-enye aka fụ na mmiri na-agbapụta n'ụlọ ha nwee ebe ọ na-abanye ka ọ hapụ ịdị na-apụ n'iro na-emebi ihe. N'okwu nke ya ka onye managing director nke Anambra State Erosion Watershed and Climate Agency bụ ọkammụta Philip Eze toro ndị obodo a otu ha si akwado gọọmenti na amụma ọrụ mmepe ma kwe ha nkwa na ọrụ igbochi Mbuze a bụ nke a ga-ahazi ọfụma fụ na etinyere nka na ụzụ na mmụta dị iche iche n'ime ya iji wee fụ na-enwetara ihe a chọrọ. Na mbụ na ozi ekene nke ọ gụrụ n'afa obodo a ka Sir Decline Egwuatụ sịrị na iro a nke abara afa Bishọp nke Catholic Church na Awka bụ Most Reverend Paulinus Eze Okafọ bụ iro dị ezigbota mkpa maka ihi na ọ ga-enye aka fụ na ọ kwụsịrị mkpamkpa dị iche iche Mbuze na-akpa na obodo ahụ, bụrụkwa nke ga-ejikọta obodo a na ebe a na-arụ gọọmenti lọji ọfụrụ. O toro gọvanọ Chukwuma Soludo ịbụ gọvanọ izizi nke gbatara ọsọ enyemaka n'ihe gbasatara iro dị na obodo Okochi ma kpọkwuo oku ka gọọmenti fụ na ebidokwara ọrụ ebe dị iche iche Mbuze na-enye nsogbu ka ndị obodo a wee nwee ike ikute ume ndụ ma sonyekwa n'ihe a na-eme. N'okwu nke ha dị iche iche ka onye bụbu permanent secretary na ụlọọrụ Anambra steeti bụ Comrade Leo Imoka na ofu n'ime ndị nwere ụlọ na obodo a bụ Elder Emma Nzomiwu sịrị na ịgbata ọsọ ọsọ bịanye aka ga-afụ na-azọpụtara ụlọ dị iche iche nke Mbuze na-arụ aka ọjọọ n'ebe a ma nyekwara ndị na-akọ ugbo aka iji wee fụ na ha na-ebupụta ihe a na-akọ ugbo na-ebusa ya n'obodo dị iche iche enwere na Anambra steeti. Site na Okochi Okpuno nke dị na kansụl Awka South, abụ m Paul Ezeoke, Akụwa ABS.